Akwando odogwu na-abịa ije ahe ahe akụ nwafọ be anyị nnukwu nwa nwanyị ji eje mba ego oyibo na-adị mba ọgaranya nwakakwa mma na ikolobịa ịmụkwala udele ude mba ole ole ọgwụ ego emebugo m ife ọkwanye ka m ji kwechili si na anyị ga-afụsi isi ya ego amaka na ikolobịa ịmakwala udele ude mma ahe ahe agba aka achọ mma ọgụ oyibo na-adị mkpa ọchọ mma jidekwa ego ọchọ mma jidekwa ife ịnụrụ ka mmọnwụ na-ebo oyi ezi oyibo na-atụ ego ahe ahe aka ọma jide ego ife agbụrụ na-adị ọ bụ asị ka mụ na-asị nnukwu mmọnwụ na-ebe oyi ole ole agba aka achụ agụ agba aka eche ya agụ nke mụ na-agba egbe ịma na udele ude na-atụ egwu onye kote obulu ọkwa ndị odogwu na-eje ije ole ole egwu dike na ọgụ ụlọ ọgụ osi ajụbụ onye ga-ebu ụzọ ụmụ obili Igbo na-agụ egwu mmọnwụ anyị ji eje mba onye na-eje nụ ka ije anya apụọ nụ ka ije onye bụ ọsọ
So kita anak hand over the staff of office. Anya wakache manne nyegna. Ane staff. Kama hivi jela ni dan zaman ko ni dia. Iwe ni dan zaman ko. The camera. Quelle è Zewako. Quelle è Zewako. Yeah. In a post que Excuse, me, dico, mi dai, dico, excuse.
Oh, yeah, yeah.
baru start. Eso es. Entiendo. Ya, ada dia apa? Ada apa kita? Good evening, sir. Camera fire. Chief Saike Chukwu of Ogun. Ikwele. Ikwele is the one. Is the one. Kamali Feme no big tata. Kefeme ijue bisere betata esiri egbodo ike.
nna m chi ma ọzọ chi tata ibu ọdụ nke ka ife a na-atụzi anya na ndụ gị ihe na-eme n'obodo ihe na-eme ebe na-alụ ọrụ ihe na-eme ka onye bụ okike bụrụkwa ihe dị iche agụsiri ọkwa ihe mmadụ ga ihe nwoke kwesịrị na-eme ụbọchị ọbụla ajụ ihe ma na-eme nke bụ ezigbo ihe ga na-eme ị na-esi egbu anya ịfụ na ọ kwesịrị ekwesị onye ọbụla nwoke ọbụla zuru edobe iwu ahụ maka ị na-ibuli ya mgbe gị siche imefe cheta iwu ha ịgbatịkwa onwe gị sụọ ihe ụfọdụ nsọ dị n'ihe ga enwe ihe kwesịrị dị ebinyezi aka na ya ụfọdụ kwesịrị ozi dị na-eme otu nsọ ha si wee onwe ụdị ọkpa kwesịrị ozi dị na-akpa ma na ọbụ ndị oyibo steeti ya na steeti so ka ife ị na-agwa ndị na-ebube okike ndị na-ebube okike ị na-agwa papa bịa buru ụdị okike anọ ka m na-aga ọjị taa bụ na ọ ya adịla onye ọbụla nwelụ atụmatụ ibi na onye ọbụla ọ na-agụ agụ na atọ batara ụkwụ ebe a soro mụ ya lụrụ na chukwu na-enyekwu ya ego nke ya na oge kwesịrị itozu ọ ya bụ ya bụ nwoke ka efe na-agwazi ndị bịara gị mmemme tata maka ịfụ otu dị iche iche ndị ikwele ndị ọzọ ọzara ndị ọrụ kume n'ọfọnọ ka efe na-agwazi otu niile bịa ebe a tata ụmụnna m ụmụada ma ihe ndị gbọsị agbọsị onye ọbụla bịara ịbịa nsogbu mgbere ahụrụ ụbọchị tata ekenere m onye ọbụla ma ekene ka mgbe onye ọbụla ọgbagojuru m anya bụ na ezikebara ndị mmadụ maka ama m na tata bụ Ista festiv period ndị mmadụ ya na mmemme dị iche iche so mee nnọọ ka onye bata nwunye ọ batara n'ebe a ya bụ ihe dị n'egwu ebe a ekene m onye ọbụla wepụtara oge ọbịa n'ụlọ ọ dụrụ izi ekpekwu ekpele eziokwu ekele ebe a maka nke ha ejiri ya ekele ana onye ọbụla zọrọ ngwa ebe a mgbe ngozi wee na-aga maka na obi mkpụrụ ose ka ọ bata ana obi mkpụrụ ose onye ọbụla batara ya na-ebulu ngozi obi dị asatọ oke ntensa anyị na-atụzi anyị abịa ebe ọzọ mbọsị anyị ekele nwa mgbe anyị akụtu ụlọ rụgharịa ụlọ anyị abịa ọzọ anyị abịakwa maka anyị ma bịa maka ife akwa anyị abịa maka ife ahụ ihe aṅụrụ a na-ekpekwu ekpele ya na-eme na ndụ onye ọbụla ka aṅụrụ na-adị ndị oyibo sikwara na happiness is a by-product look other people happy so onye niile enwe aṅụrị ndị ọzọ na-agụ a na-enwere aṅụrị onye bụ ụtọ ndụ good evening sir ka anyị gbara afọ gị kemgbe ụnyaahụ ka anyị fụga ebe anụ a ka anyị mara ife mere iji wee nọrụ n'obi Nkwelle Nze Nwakụ ka onye ọ bute yu Nkwelle bụ ezigbote ọyị m nwoke nwa m nwoke bụrụkwa ọyị m nwoke ihe jikọ m na Nkwelle Nze Nwakụ ka ya aka ama m ya close to 25 years ago mgbe m matara bụ mgbe ọ bụ ihe gasịrị na UNN second year ya mụ na ya ma since then we have been friends from mentor to friends and the money are very close all because of him can you have here all the way from Enugu State Sekanda no there mgbe o chiri Ekwere I suppose na it mgbe ahụ onye nwụnarị so I couldn't make it osizi ọnwụ na ndị ọgarịrị nke a that's why I'm here ezigbo ka efe na-abịa tata o bu ọdụ okike na-agwa ya tata bụ na ịma na asụ na ndị chiri ọzọ ichi ọzọ ịkago mma n'ele onye eziokwu si ya ka o jidekwe ka o chi ndị ka ọ mmadụ ka o si eme ọ na-ehep with the privilege ka o welitekwa aka ma people and his community ọ na-eme ha bụrụkwa onye eziokwu na-enyere ndị mmadụ aka na-arụsikwa ọrụ ike maka ihe niile mmadụ na-eme ihe ime n'ụwa aka gị ju echete gị echi
ihe nna nkwele bịa thank you. Onwe ekpere ị na-ekpere ya and ka efi na-agwazi ndị bi ebe a niile taa. ekpere na-ekpekwere ya bụ ekpere ogologo ndụ na-arụ isi ike na-akwụkwe na ndị bịara ebe onye ọbụla ga-ana n'udo narụ ụdị zute ndị bịa so that ihe anyị bịa bụ ije mmiri ghọtago ezigbo ihe onye anyị bịakwuru ya bụ onye ezigbo mmadụ so ma ebiliv na onye ọbụla ga-ana Jizọs ọkpara Chief Ike Ojukwu onye nze ọkpara ezugo nne ya n'ọrụ anyanwụ eze ji afụ ụzọ ka mmalife m eji ọnọdụ na mgbe mụ na mụ ka ndị mma ikwere nze nwakụ faba mụ na nna ya dị mma bifọ mụ na ya wee dịba onye ka anyị jiri obulu ọdụ okike anyị wee bịa ka anyị ṅụrịarịa onye ka anyị ji nọrọ ebe a ibe mbarịsta nọkwa ebe a barịsta tata o bu ọdụ okike ka efe na-agụ ya apọsụ tata o bu ọdụ okike ka efe na-agụ ya taa mba ọgwụgwọ na okwu obi aṅụrị aṅụrị anyị na-enweghị obi anyị fụrụ anya maka na ọya ugwu sikwara n'obi afụrụ anya ka anyị ịtụ anyị nọkịta anyị na-enwe aṅụrị onwe ihe ọzọ ịkọ m isi ọ na-akọ m isi n'ụka ọnụ Mwa bụ Chief Okechukwu Roland Mgbachi ọ nọ n'Igwe Chinakaozo obichiri ụzọ n'Ọrụ efe m iji ọnọdụ na Obi Ikwele Nze Nwakụ tata ihe nji onye nọ ebe a bụ nke mbụ ebe a nọ na be Chief John Afọdụm late Igwe Igbo Eze all my management, all my uncle. I don't want my money. I didn't my well, no, if they will transfer quite tata Ikwele Nze Nwakụ bụ ọdụ okike ka esi na-agụ ya nke mbụ anyị nọrọ n'ọnọdụ a mgbe gara aga that was on the 14th of February n'ebe a ka ndị Ikwele niile na eme Valentine aka na-elota ochiri Ikwele isi nke tata wee bụrụ okike ka obu ọkịka o nwere ife ọzọ na-achọ ka mbụ ya abụghị ọdụgo bụ na ọdụgo Nze Nwakụ o nwere obi nwanne Ikwele Nze Nwakụ o nwere mmụọ mkpọkọta ọ chịkọtara ụmụ nwanne ya niile chịkọta na vileji ma ihe niile ihe na-achọ egwu a bụ ya jide ka keze ekpere na-ekpere ya tata ekpere na-ekpere nke ọzọ bụ ebe ogologo ndụ na-arụ isi ike nke ọzọ bụrụ na ọnọdụ ọ ga-adị onye pamanent ịmara ndị a ekpere na-anọkọta n'ụlọ ụka nna anyị kebi n'eluigwe ekpegide nye anyị taa nke ịza ụbọchị taa ndị big man ahụ ekweghị nye anyị nkịta n'ọha na ọsilent n'ishugbu ọ ga-adị pamanent n'ọnọdụ ya tensa anyị si na ya adịkwara gị mma ka ọ mee ebe Ikwele Nze Nwakụ tata echi ọ emekwabeghị kpọkọkwa ndị ọrụ ukwu niile ikelile ọnwa imepe ụlọ ọfụ kọrịntị ntapụ tata ọ ya gbadata na be m ise n'afọ tupu abịa m ọmụwa Messi Apostle TV na-ejebọ tata anyị nọ na nke Igwe Ezuo Amaeze na nwa ya bụ Chief Engineer Honorable Morgan Ikechukwu Ikwele Nze Nwakụ bụrụ okike n'ụbọchị taa ọdụ okike saiti a sị na ụzọ ọcha kee emere ihe nna ya mere ozuo nwa ochi nne ya chiri ọzụzụ ya nwachie Ikwe na 14th February ruo tata bụrụ okike anyị ejikwumezi eyisi maọbụ ozuru ọhụrụ tata bụ nnukwu ụbọchị maka na ọzọ okike abụrụ ihe ụmụazị nnukwu mmemme bifo Igbo ga-echi ọzọ so na
nọ ihe nnukwu mmadụ and ị ga-egote ọdụ okike the lowest one dị n'ahịa kịta bụ almost 2.something million so wee debe efi ịtọ nọ na 4 million wee kwadobezie ndị ọzọ ọ bụghị obere ife wee kee ego so si na ọkịka abatago bie Chineke onye nke nwetere ọnọdụ a o were ga ụmụnne ha nchachiri ekwe ka mụ na okike na-agba ofu so mana ọ batago na bịa obodo ọ na-abata ezinụlọ ọ na-abata ọ dapụ ọ nọsia ndụ 150 years ọ bụ na nwa ya adịghị ego bịa nwanne ya eburu ya etu a ka ọ dị ekele ndị ọdụ okike Society of onye isi ha bụ my own brother High Chief Alfred Udo nna nye nwa ya eze anyị ibela bụ sekretarị ha bụ High Chief Vincent Okechukwu eze omerọra yes na ndị ọzọ dị iche iche anyị na-ekele ha kịka aha a na-eme ọlụkwu ma na-egburu anyị ọdụ ihe na-eme taa ọma mmiri yiri egwu n'abalị apụta n'ụtọ gbacha maka na o gosiri na eze ọdịnogwu bịa nene ihe a na-eme wee zie mmiri eze ọdịnogwu bịara ebe ata ndị pali wee fere anyị anyị kenere ndị klọb bịa ọlụkume na ọfọ na ọma abịa n'ike m n'ike anyị ke ndị dị iche iche bịa asụmọbịa aka mbụ mesi abụọ sotu na-eje bọyị na-eme mmemme gbaa anyị ka ya ezie